Anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Welcome back, guys. In today's video, we are going to learn a short Christmas song, and you are going to love it. It's very short and simple. Okay, guys, so stay tuned. Let's dive into each right away. God, ka anyị jee na Bethlehem. Ka anyị jee na Bethlehem. In this short Christmas song, we are going to look at the short phrases that is used in this song. The first one is ka anyị jee. Ka anyị jee. Let us go. Let us go. Ebe. Ebe. Where? Ebe. Where? Moro. Moro. Born. Nwa. Nwa. Baby. Baby. So this is the short phrase that you will be singing in this short song as we go on to sing it or learn it all together. Ka anyị jee na Bethlehem. First of all, I will state the words, then before we go into song. Okay. Ka anyị jee na Bethlehem. Ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem. Ebe a mụrụ nwa ka nwa. Again. Ka anyị jee na Bethlehem. Ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Okay, guys, so now let's go on to na Bethlehem. Ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Okay, guys, so now we have known the word used in it and the sentences. Now we are going to sing it, and it have verses. I have just up to 1 to 3 verses here. I will sing along as you just follow me. You can repeat, maybe later you can just repeat the video so that you can sing along as I will sing, so that you can be able to get it. It's so sweet and so lovely. Okay, so let's go. Jeno eleva moro makamwa kanjeno leleva moro makamwa kanjeno Bethlehem. Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Bethlehem, n'obodo Judia, ebe a mụrụ Jesu nwa ka nwa. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. N'ime ụlọ ahụ, ebe a na-atụ anya ka enyere Jesu nwa ka nwa. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ
nwa ka nwa. Anyị je na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Nwa ya mụrụ, ọṅụ dị n'eluigwe, ị na-amụrụ Jesu nwa ka nwa. Anyị je na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. Anyị je na Bethlehem, ebe a mụrụ Jesu Kristi na Bethlehem, ebe a mụrụ nwa ka nwa. So guys, that's it. Hope you love the song. Just go on to railing and don't mind my voice. My voice may not be the best, but guys, I just hope you got it and it's so lovely. Do you like the video? Don't forget to thumbs up for the video. Don't forget to subscribe to the channel, be part of this channel, support your lady, comment in the comment section, let me know that you passed by, and guys, do have a lovely Christmas. Bye-bye.